ọ bụ nnọọ oge inwe aṅụrị na ibu ni Chineke enu nyere ezinụlọ be Ogugua n'Eziagụ Aguleri Kansụl Anambra East dịka ha chere ụlọ ọfụrụ ha n'iru Ostebụla ụwa. Ya bụ ịtụ mma were ọnọdụ na Asaba ma bụrụkwa nke ndị enyi ikwu na ibe na ndị ọzọ bịara isoro ha nwa aṅụrị. Esther Asanya ga-akọtọpụ akụkọ a. Na ya bụ mmemme mgbapụ ụlọ nke Maazị na Oriakụ Ogugua lụrụ, Ezenwanyi Orimili Chinasa Ogugua kelere Chineke ka o si wee cheta ya n'agbanyeghị ihe dum ọ gabigara kemgbe ọ nọ na-agbara Orimili odibo tupu ngọzi Chineke wee ruo ya na ezinụlọ ya aka. Ọ rịọrọ ndị mmadụ ka ha were ndidi n'ezi olileanya wee na-ejere Chineke ozi n'ụzọ ọbụla onye si eje nke ya. Ga-ekwe nwoke na nwaanyị abịa n'ụbọchị Satọde ka nọnyere maka ọdịrị izi na ibe ọma ya emekwara ebe. Nze Theophilus Agụsiọbọ bụ otu n'ime ndị hụrụ ezinụlọ ahụ n'anya kọwara ahụhụ Ezenwanyi Orimili tara n'ọnọdụ ejemozi ya ma kelekwa mmụọ Orimili Ezenwanyi Orimili Chinasa na-agara ozi ka o si wee cheta ya. Ụfọdụ ndị otu ya bịara ya bụ mmemme nke gụnyere Nze Obum na-eme Okonkwo, Ngozi ka Ọgụnọ nakwa Maazị Ọrụegbunam Amene kelere Chineke n'ihi ngọzi ya n'ebe ezinụlọ Ezenwanyi Orimili Chinasa nọ ma kpekwara ya ekpere maka ihe ọma nke gaje ịbịa n'iru. Igbubi eriri eji gbape ụlọ, egwu ọdịnala dịga iche iche nakwa egwu onye na-eme mmemme gbara bụgasị ihe pụtara ihe na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.